Ndewo, aha m bụ Ijeoma. M na-ewetara gị nkuzi Igbo. My name is Ijeoma. I bring you Igbo lessons. Today we'll be asking for directions, talking about travel in Igbo. This video is in two parts. The first part is not translated. I'm only speaking Igbo. The second half is translated to English. So depending on your level, you know how you're going to do it. Okay? Ndewo. Ndewo. Ọ na-agakwa? Ọ na-aga. Biko, kedu ụzọ ahịa? Ị gaa ogologo? Gafee ụlọ atọ. Gaa aka nri. Ahịa nọ n'aka ekpe gị. Daalụ. Ọ dị mma. Kedu mgbe ị ga-aga Owerri? N'ọnwa nke atọ. March? Kedu ka ị si aga? M ga-eji ụgbọelu. Ụgbọelu ndị ole? Ụgbọelu ndị Peace. Kedu ebe dị mma ije maka ezumike? Na Nigeria? Enugu dị mma. Calabar dịkwa mma. Daalụ rinne. Ka ọ dị. Okay, now we'll repeat it, but this time with translations. Ndewo, ndewo. Hello, hello. Ọ na-agakwa? Ọ na-aga. How is it going? It's going. So when we say it is going, we're really saying it's going well. Okay? It is going well. Biko, kedu ụzọ ahịa? Ịga ogologo. So this means, what's the way to the market? And she answers, when you go right, okay? Or straight. Ogologo is straight. Sorry, I'm jumping ahead. Let's take that again. Biko, kedu ụzọ ahịa? Ịga ogologo. So what's the way to the market? You go straight. Gafee ụlọ atọ. Go past 3 houses. Gaa aka nri. Go right. Aka nri, right. Ahịa nọ n'aka ekpe gị. The market is on your left. Aka ekpe, left. The market is on your left. Aka ekpe, left. Daalụ. Ọ dị mma. Thank you. It's okay. Second part. Kedu mgbe ị ga-aga Owerri? N'ọnwa nke atọ. When will you go to Owerri in the 3rd month? Okay? Kedu mgbe ị ga-aga Owerri? N'ọnwa nke atọ. March? Yes. Kedu ka ị si aga? M ga-eji ụgbọelu. How are you going? I'm going with an airplane. Kedu ka ị si aga? M ga-eji ụgbọelu. How are you going? I'm going with an airplane. Ụgbọelu ndị ole? Ụgbọelu ndị Peace. Which airline? Peace Airline. Ụgbọelu ndị ole? Ụgbọelu ndị Peace. Kedu ebe dị mma ije maka ezumike? Na Nigeria? Where is a good place to go for holiday? Ezumike, holiday, or rest? And she answers, in Nigeria.
Ka ebe dị mma ije maka ezumike? Where is a good place to go for holiday in Nigeria? Okay. Yes, he answers Nigeria. Enugu dị mma, Calabar dịkwa mma. Enugu is good, Calabar is also good. Enugu dị mma, Calabar dịkwa mma. Enugu is good, Calabar is also good. Daalụ rienne. Thanks a lot. Ka ọ dị, bye bye. See you later. Ka ọ dị. Right. Gịnị ka anyị mụtara taa? Dee ya n'okpuru. What have you learned today? Gịnị ka anyị mụtara taa? Comment below. I invite you to join us in the bootcamp today. This is a program where I teach people Igbo via Zoom during live online sessions. If you visit igbostudy.com/group-coaching, you find out how to join, how to register. Ngwano o, kodi na asụkwa Igbo.